Chairman, morning. Yeah. You could dash and move short. Thank you. Chairman. Yeah? Yeah. Give him a dash, yeah. So that's now. I can't. Well, give him a dash. What below yours or you? My didn't mean it. That's me. Nah, you like John Millie. I'm Onye Calabar. I like in the fat in the Indian million, yeah. Oh, eventually. Me, one in Yankee, more dash again. Because of the dash, you million. Because of the dash, the million no bin no Segu will support your business. Ngozi yada bialo favor yada bialo oh continue na-eme ifeoma water because obolo mmadụ niile enwe m ike ọ bụ na true na m understand na meji lego ntị isi help m na ezogo mmadụ emala na owo water nsogbu adịghị oh okay gafa gị Steven ị na-ebi n'Ọnịcha ngwa oge m abịa fụ gị ka ị na-aga na sị ka mmalụgolo na ihe nyegodo m ngwa nsogbu adịrọ ngwa na o oke ngwa